O jila nkeji atọ wee kụfere elekere 4 nke mgbede n'oge ndị Igbo na Ozisa 96.1 FM Owerri. Igbo ndị ọma, ndị ewunu, ekwekọ amagba anụnụ, ndị ji akụkọ na mgbede a bụ ogbo m Chidewa Elube na mụ ha bụ Chi Nedonwa na-ekwu. Ndị a bụ isiokwu hiri odo anyị ji mere akụkọ na mgbede a. Nwunye Abakari, onye a na-ebo ebubo ịtụ mgbere ahịa ọgwụ ike, efeburule pịa n'ala n'ụlọ ikpe dị n'Abuja. Otu ASUU agbatịkwuola mfanye aka n'ọkwa ha malitere kemgbe otu ọnwa gara aga, gbakwunyezie ya izu 8 dịka ha na-ebo ọchịchị etiti ebubo na ha akụpụ ntị n'akwa ha na-ebe. Otu enyopụla aka mgbachere imepụta ihe oriri n'ala Naịjirịa. Oke ogbunigwe ahịọla n'ebe a na-akpọ Kyiv n'ogbe Ukraine dịka agha n'etiti Russia na Ukraine ka na-esiwanye ike. Ndị otu egwuregwu Black Stars nke Ghana na-ele anya ibugharị ogige ebe a ga-agba agba nke mbụ ha na ndị Naịjirịa, bugharịa ya n'ebe na-abụghị mba ha. Sonye anyị na www.ozisaradio.com. Nwa mmụọ emegbula nwa mmadụ emegbula nwa mmụọ. Tọzie ntị n'ala ka anyị gụpụtara gị akụkọ ndị a na ndị ọzọ n'uju ya. Nwunye onye bụ osote kọmishọna ndị uwe ojii Abakari, aha ya bụ Ramatu Kari, nọrọ nnọọ n'ụbọchị taa feburu pịa n'ala n'ụlọ ikpe nke dị n'Abuja bụ nke a na-akpọ Federal High Court. Ozi a nwetara kọwara na ya bụ nwaanyị aha ya bụ Ramatu Kari feburule pịa n'ala n'oge ọkaikpe Emeka Nwite kwechiri ma jụ ịnapụta arịrịọ Abakari na ndị ọzọ yọrọ ka a na-aha n'ebe. Ọ bụzi mgbe a chabiri ya bụ ikpe ma kwuo na a ga-ekpegharị ya n'izu ole ma ole nọ n'ihu, mgbe ebuzi Abakari na mmadụ 6 ndị ọzọ na-apụ n'ụlọ ikpe ka e nwee ike nwụchie ha n'ogige ndị National Drug Law Enforcement Agency. Ọ bụzi mgbe ahụ ka Ramatu, nwunye Abakari, ji feburu pịa n'ala. Ozi a gara n'ihu kwuo na ahụrụ ka ya bụ nwaanyị yi nnọọ efe tinyere hijab o jiri kpuchie isi ya. Dịka ndị nta akụkọ jụrụ ajụjụ jụọ otu nwaanyị ya na nwunye Abakari so bata n'ụlọ ikpe, nwaanyị a kwuru na ọ bụ n'ihi na nwunye Abakari nwere nnọọ ọrịa bụ nke a kpọrọ asma na asụsụ bekee. O kwuru na ọ dị asthmatic. Ozi a gakwara n'ihu kọwaa na ndị ụlọ ọrụ Nigerian Drug Law Enforcement Agency nọrọ n'ụbọchị taa kwechiri ma jụwa isi gwa ụlọ ikpe na anwakwara anwa na Abakari na mmadụ 6 ndị ọzọ n'ekpe, n'ihi na ọ bụrụ na ha nwa nke a na Abakari ga-eji ụzọ nzuzo na ụzọ aghụghọ gbalaga n'ala Naịjirịa, mgbe ahụzi achọmazie ya achọma, mgbe ọbụla ga-ekpe ya ikpe abụrụzie mmiri awụrụ n'okwute. Ya bụrụ o ji dị mkpa na ọ ga-anọ n'ogige ndị Nigerian Drug Law Enforcement Agency wee ruo mgbe ekpechara ya bụ ikpe. Dịka ikpe a ka na-aga n'ihu, mmadụ abụọ bụ ndị eboro ya na Abakari ebubo n'ime mmadụ 6 ndị ọzọ. Aha ha bụ Chibunna Patrick Umibe na Emeka Ezenwanne kwetara n'ụlọ ikpe na ụfọdụ ebubo eboro ha na aka ha dị n'ime ya. Ọ bụzi nke a mere ha jiri ya ayịyọ ka a na-aha n'ekpe. Ka ọ dị ugbu a, ụlọ ikpe ebugharịra ya bụ okwu ka ọ bụrụzie n'izu Mọnde bịa abịa ka ọ ga-abụ eleba anya mara ma a ga-ana ha n'ekpe ma ọ bụkwa na a ga-atụ ha mkpọrọ ọka. otu Independent National and Electoral Commission INEC na mkpirisi bekee ewepụtala aha ikpeazụ ndị ga-azọ ọkwa aka na-achị steeti Ekiti na ntụliaka a ga-enwe n'abalị 18 n'ọnwa Juun afọ a. Onye isi oche ndị kọmishọna na-ahụ maka mgbasa ozi nakwa ntụliaka otu ahụ bụ Festus Okoye bụ onye mere nkwupụta ma pịanyekwa aka na ya. O kwuru na a tọhapụrụ akwụkwọ ahụ site na ịnabata akwụkwọ iwu ntụliaka
ntụliaka nke afọ 2022 nakwa iso mechie ntọhapụ nke otu ndọrọndọrọ ọchịchị. Okoye gara n'ihu kwuo na aha ikpeazụ nke ahụ ewepụtara ga-anọ na ụlọ ọrụ ndị INEC, lokal gọọmenti, steeti Ekiti niile nakwa igwe mgbasa ozi soshal midia iji gbasaa ozi dịka akwụkwọ iwu siri kwuo. Ndị otu ASUU Academic Staff Union Universities agbatịkwuola mfanye aka n'ụkwụ ha malitere kemgbe otu ọnwa gara aga. Ọ bụ site na mkparịta ụka ndị ASUU nakwa ndị National Executive Council nwere na nso nso a bụ nke ha nwere na ogige sekretariat nke yunivasiti dị n'Abuja. N'ebe ahụ ka ha nọrọ nwee nnọkọ pụrụ iche ka mara ha ga-eme ka nwoke wee biri, mana site n'anya bụ nnọkọ eji ele nne gị kọkọrọ n'ihi na ọ nweghị ihe bụrụ uru esi n'ime nnọkọ a wee wepụta. Ọ bụ ya meziri ndị ASUU ji nyezi ntụziaka ka amalite ha mfanye aka n'ụkwụ makwunyezie izu 8. Isi sekpụ ntị bụkwanụ nsogbu nke malitere kemgbe afọ 2020 bụ nnọọ usoro esi akwụ ndị nkụzi ụgwọ nakwanụ arịrịọ ndị ọzọ ha rịọrọ bụ nke a chọrọ ka eji kwado ha n'ahụ ha na-ata ịkụziri ụmụ akwụkwọ. Ya bụ isi sekpụ ntị bụ na ndị otu ASUU nakwanụ ndị nkụzi kwetara ka ahụmahụ ụgwọ n'usoro University Transparency and Accountability Solution bụkwanụ nke ha jiri nọchie anya Integrated Personal Payroll Information System, mana ọchịchị etiti bịara kwuo ihe omume a bụ ọtas nke ndị ASUU na ndị nkụzi wepụtara na aka gwara ya na ọ dịchaghị mma na enwere wuruwuru juru n'ime ya, mana ndị ASUU zaghachiri na nke a bụ nnọọ okpotokpo asị. Dịka ya bụ nsogbu aka na-agahụ, anyị chetakwa n'izu gara aga na ndị otu National Association of Nigerian Students na minista na-ahụ gbasara agụmakwụkwọ n'ala anyị Adamu nwere nnọọ nnọkọ pụrụ iche ka amara ha ga-eme ka nwoke wee biri, mana minista na-ahụ gbasara o si na-adị ndị ASUU amalitekwara mfanye aka n'ụkwụ bụ nke ha gbakwunyere izu 8. Ndị otu SANU bụ ndị ama dịka Senior Staff Association of Nigerian University. Ahụike ndị mmadụ site na osimiri niile dị na steeti Imo. Onye isi oche otu Nigerian Institute of Water Engineers nke ngalaba steeti Imo bụ Emeka Ugoanyanwụ bụ onye nyere ndụmọdụ a oge ha mere nkụzi ọha nke otu ahụ nke agba 3 n'Owerri. Isiokwu ihe omume nke ahụ ha mere bụ ọrụ nke akụrụngwa mmiri jikọtara ọnụ nke bụ the role of integrated water resources. Onye isi oche otu ahụ kwuru na ndị mmadụ kwupụtara banyere uru ihe omume a bara nakwa otu ọ ga-esi emetụta gburugburu ebe obibi nke na-agaghị adị mma. Ugoanyanwụ jara ndị nchịkwa anyị mma n'ihi mmiri osimiri nke na-eweghachikwa. Otu ama ama na mba ụwa aha ha bụ KTN Global Alliance Africa enyopụla aka mgbachere akụmakụ na mmepụta ihe oriri n'ala Naịjirịa. KTN bụkwanụ otu ama ama rụtụrụ aka ihe ndị ahụ a ga-eme ka enwe ike kwalite ọnọdụ ihe oriri n'ala Naịjirịa ọkachasị n'Afrịka. Ozi bịaranụ site n'aka onye isi oche bụ onye akpọrọ Africa Regional Lead, aha ya bụ Sophie West. Ọ kọwara na enwere nnọọ ọtụtụ aka mgbachere imepụta ihe ndị a n'ala Naịjirịa bụkwanụ ndị a ga-eleba anya. Ọ bụrụ na ahazie ya, ala Naịjirịa ga-eso n'ime mba 3 bụ ndị na-emepụta ihe oriri kachasị ebu ibu gburugburu Afrịka. O kwuru na aka mgbachere ihe ndị a bụ na iji akụrụngwa ọgbara ọhụrụ ji ya na-akụ ma na-ebupụta ihe gbasara akụmakụ, tinyekwara usoro na ụkpụrụ dị mma bụ nke a ga-eji wepụta ihe ndị akụrụ n'ubi nakwa nke a ga-eji were ree ya ma dokwaa ya. Otu a bụ KTN Global Alliance gara n'ihu kwuo na ebumnuche ha si nnọọ n'aka ndị UKAID bụkwanụ nke ewepụtara
iji tụla enweghị ọrụ, ihe isi ike, nhụju anya nakwa ọtụtụ ihe ndị ọzọ. Ha gara n'ihu kwuo na ha ga-agba mbọ ịhụ na ha zụtara ihe a tụrụ ha n'ahịa, ọkachasị n'ala Naịjirịa. N'akụkọ mba ofesi, oke ogbunigwe adaala n'otu ụlọ nke dị na Ukraine, bụkwanụ ebe a na-enyocha ugbu a na o gbuole otu onye ma merụọ ndị ọzọ ahụ. Ọ bụ agha tigbuo zọgbuo nke na-ada n'etiti mba Russia na Ukraine mee ihe elu nke mere ihe njinji a ji ka na-eji. Dịka akụkọ a si wee na-ada, a kọwara hụ na ọ ka njọ na Kiev, bụkwa n'ebe a nọrọ chọpụta hụ na otu obodo a na-akpọ Mariupol na njinji a akpọlala ihe karịrị 1,000 mmadụ abụọ ala mmụọ. Ndị nnọchiteanya mba Ukraine na Russia ka a na-atụ anya na ha ga-enwe nnọkọ pụrụ iche n'ọdọ nzirịta ozi ya bụ na onyonyo iji mara ihe a ga-eme ka enwee ike kpọkọlata onye isi ala Ukraine nakwa nke Russia ka ha abụọ nwee ike na ntị ka a mara ihe a ga-eme ka nwa ugo wee biri. Onye nnọchite anya ndị Ukraine aha ya bụ David Arakama kọwara na ha na-agbasi mbọ ike ịhụ na ndị isi ala abụọ ndị a nwere nnọkọ pụrụ iche. Dịka ya bụ atụmatụ ka na-aga n'iru, merenụ ejiri nwee mwakpo na Kiev, bụkwara ebe a nọrọ gbaa ọtụtụ ụlọ ma mebie ọtụtụ ihe. Ndị Ukraine gara n'iru dọọ ndị NATO aka na ntị na ha gbakwa mbọ mara ihe a ga-eme tupu ori chi ejie, n'ihi na nso nso a ka a nọrọ nnọọ ụda egbe nke dara n'oke ala ndị Poland nakwanụ Ukraine, bụkwanụ nke ejiri gbuo mmadụ 35 ma mere ihe karịrị 100 ahụ. Ọ bụ ya meziri a na-atụ anya na nnọkọ ndị Ukraine nakwanụ Russia ndị isi ala ha ga-enwe na nso nso a ga-eweta udo n'etiti mba abụọ ndị a. Akụkọ egwuregwu. Ndị mba Ghana na-atụ anya imegharị ebe ọzọ ha na mba Naịjirịa ga-akụ egwuregwu ụkwụ mbụ nke iko mba ụwa ha ga-akụ, nke ha kwuru nwere ike ịdịzi ebe dị iche. Ha kwuru na ihe a bụ n'ihi ọnọdụ ọjọọ ama egwuregwu mba Cape Coast dị, nke akwadoro mbụ maka egwuregwu a. Ha ka na-enwe obi abụọ maka ama egwuregwu ahụ kemgbe ndị mba Cape Coast mechara ncheta ụbọchị nnwere onwe ha kemgbe afọ 65, nke ha gara n'ihu kwuo na ebidola ọrụ mmegharị ọhụrụ ebe ama egwuregwu ahụ nọ, mana ha kwuru na agaghị enwe oge zuru oke ịrụcha ama egwuregwu ahụ tupu akụọ egwuregwu ahụ. Ndị otu egwuregwu Nigeria Football Federation gbara ndị otu egwuregwu Confederation of Africa Football akwụkwọ n'ihi ọnọdụ ọjọọ ama egwuregwu Cape Coast dị. Ndị otu CAF na FIFA edugala ndị nnọchite anya ga-aga mba Ghana gaa nyochaa ebe ahụ maka egwuregwu a ga-akụ. Onye magara anyị ntọ bụ taa ka ọ ha anyị n'ọnụ n'aha ọdekọ anyị n'ụbọchị taa bụ Anthony Anyanwụ, ka nwogbo m Chidera Eluigwe na mụ abụ Chi Nedu Nwa na-ekwu. Anyị na-ekele gị maka ige anyị ntị, na-asị ụfọdụ ụfọ ala afọ ihe dịka gị akọkwala anyị. Ndewo.